Hello, my beautiful people. Welcome back again to my channel. This is your sister Daddy Blog TV. You are welcome once again. Thank you for coming along to watch my video. God bless you all. For my returning to subscribers, I thank you all. For the new ones, please don't forget to subscribe to this channel. So in this video, we are going to see Obigumba, returning of Obigumbana after arrested from Efcc. He was arrested, so we are going to see after the arrest he came back, he returned back and have interview with the BBC IGBO. So in this video, this is what you are going to see. This thing here you see is the write-up I come across in Instagram, where they are stating why he was arrested. Keep watching, guys. Let's see the interview here. ndị a na-akpọ afa ndị kacha nwe ego n'ụlọ nke mfu isi na isi anwụ so n'ọbụla ị na-eme eme ka na-akụrụ gị aka na-akụrụ gị abụrụ ka ị n'ezi anya ọnọdụ ala ebe na-eje ọ ga-ewe nye gị spid ị na-aga mgbe ịnọleta na ihe n'anya na mee ife ibe gị na-eme nye na akaụntụ gị ọ dọrọ ka ihe abụọ na ya mmadụ ịlụ gị ebe ị na-eje ma etu ọnọkịta aka m na-ebido ebido. Kedu azụmahịa ole ị nwere ya ka ihe ndị dị iche iche bụ ihe na-ewebata gị ego? Abụ m onye anya ihe niile m na-eme bụ ihe aṅụrị. Enwere m ọtụtụ họteelụ ebe nlalụ, enwere m ụlọ aṅụrị ka a na-akpọ restọrant, ụlọ oriri na ọṅụṅụ, nwee ụlọ oyibo ka a na-akpọ klọb n'ebe dị iche iche. So ị na-anya oge ahụ a na-enwere aṅụrị maka na ihe na-enye m ego, ihe na-enye m aṅụrị, na-enye ndị mmadụ obi ụtọ. Kedu otu isi banye n'ọrụ klọb? Kedu otu oge ego batara gị aka? Kedu ihe ndị i mere wee hụ na ego ahụ ka nọ gị n'aka gị? Asị m kwuo na iwu nke mbụ bụ gụọ afọ n'onwe gị ịkpata gị ego ruo echi aka na afọ ụlọ asọgbapụ ebe na-eje eteka ejebere eje ọnụ aka nna anụ n'ọnụ na m nwere ego mana n'ebe mụ nọ ana m afịa na m ọka bụ ihe a na-agba upcoming aka na afịa na mbụ nwata ejebere eje maka na etu ọ bụla isi filuo isi wee chee n'ilu gị ebe ị na-aga ịchịkọta ego gị gbanwee na ego oyibo ifere ka bụ tata gbakwa mbọ ndị a na-akpọ afa ndị kacha nwe ego ụrọ nke mfu ụgwọ isi na-abụ isi anwụ so n'ọbụla ị na-eme eme ka na-akụrụ gị aka na-akụrụ gị abụrụ ka ị n'ezi anya ọnọdụ ala ebe na-eje ọ ga-ewe nye gị spid ị na-aga mgbe ịnọleta na ihe n'anya na mee ife ibe gị na-eme nye na akaụntụ gị ọ dọrọ ka ihe abụọ na ya mmadụ ịlụ gị ebe ị na-eje ma etu ọnọkịta aka m na-ebido Kedu azụmahịa ole ị nwere ya ka ihe ndị dị iche iche bụ ihe na-ewebata gị ego?
abụ m onye aṅụrị. Ihe niile m na-eme bụ ihe aṅụrị. Enwere m ọtụtụ họteelụ ebe nlalụ, enwere m ụlọ aṅụrị ka a na-akpọ restọrantị, ụlọ oriri na ọṅụṅụ, nwee ụlọ oringo ka a na-akpọ klọb n'ebe dị iche iche. So ị na-anya oge ahụ na-enwere aṅụrị maka na ihe na-enye m ego, ihe na-enye m aṅụrị, na-enye ndị mmadụ obi ụtọ. Kedu otu isi banye n'ọrụ klọb? Kedu otu oge ego batara gị aka? Kedu ihe ndị i mere iji wee hụ na ego ahụ ka nọ gị n'aka gị? Asị m kwuo na iwu nke mbụ bụ gụọ afọ n'onwe gị ịkpata gị ego ruo echi dịka nna afọ nwe asọmpi ebe na-eje eteka ejebere eje ọnụ aka nna abụ n'ọnụ ụka m nwere ego, mana n'ebe mụ nọ na mmafịa na ọka bụ ihe a na-akpọ kpọmkpọm dịka mmafịa na amụ nwata ejebere eje, maka na etu ọbụla isi fie ruo isi wee chee n'iru gị ebe ị na-aga, chịkọta ego gị gbanwee na ego oyibo fere ka bụ tata ma agwa mbụ ndị a na-akpọ afa ndị kacha nwe ego ụrọ nke mfu ụgwọ isi na-abụ oge isi anwụ. So onye ọbụla ị na-eme mere ka na-akụrụ gị aka a na-akụrụ gị abụrụ ka ị n'ezi anya ọdụdụ ala ndụkọ ebe dị eji ọ ka e wee nye gị spid ị na-aga mgbe ịnọghọta na ihe n'anya na mee ife ibe gị na-eme dị na akaụntụ gị ọ dọrọ ka ihe abụọ na ya mmadụ ibe gị ebe ị na-eke ọ ga-etu a nnọkịta aka m na-ebido Kedu azụmahịa ole ị nwere, ya ka ihe ndị dị iche iche bụ ihe na-ewebata gị ego? Abụ m onye aṅụrị. Ihe niile m na-eme bụ ihe aṅụrị. Enwere m ọtụtụ họteelụ ebe nlalụ, enwere m ụlọ aṅụrị ka a na-akpọ restọrantị, ụlọ oriri na ọṅụṅụ, nwee ụlọ oringo ka a na-akpọ klọb n'ebe dị iche iche. So ị na-anya oge ahụ na-enwere aṅụrị maka na ihe na-enye m ego, ihe na-enye m aṅụrị, na-enye ndị mmadụ obi ụtọ. Kedu otu isi banye n'ọrụ klọb? Yeah, my beautiful people, welcome back. That was the interview held with BBC Igbo with Cubana. In this video, I'm told you that you are going to see the return of Cubana and the arrest from Efcc. So in this video, I want to read out the write-up I saw here in Instagram that Nigeria News said learned that Cubana was arrested at the office of commission in Abuja on Monday afternoon. He's being questioned by operative of the anti-graft agency. A source that spoke with Punch disclosed that his case bordered on alleged money laundering and tax fraud. The source said Cubana was arrested and brought to the EFCC headquarters on Monday afternoon over allegation of money laundering and tax fraud. He is being graded by detectives as we speak. Recall that Cubana thread on social media a few months ago following the huge amount of money that was spent on his mother's burial. The event was attended by notable personalities and celebrities in the country. My people, man, they see, wahala be like basic. Mr. Iyebu urged young Nigerians to give up seeking wealth through illegal means, saying he has no soap for anyone to cut. Speaking in an interview with BBC Pidgin earlier this year, Cubana said he has his breakthrough when he earned his first million naira after his National Youth Service Couple program in Abuja. The one who buried his mom with great
Fanfres recently said it was in Abuja that he was introduced to the real estate business, where he met a client who wanted to furnish a house after flushing the house from the client. After flushing the head from the client, Obi received a donation of 500,000 naira, as he has also made over 600,000 naira in a profit for this work. According to him, according to him, this was the first 1.1 million I earned before joining contract with work in Abuja. I signed a contract with PPMC. I made some money. Then I bought my Mercedes V boots. I invested the money and I earned a garden buried before creating Obi Gumbana Group. My people, I don't hear them. Now I know say wahala be like bicycle. Anything person do in this life now, wahala, e get money, wahala, e no get, wahala. I don't know the one way good for this life, oh, e no even balance. The life no balance at all. I better go leave one for here, Jerry. I say my bring up for the mom, make gonna follow me, nyam, as I the nyam to go and follow me, listen. Please, if you find this video interesting, just comment, drop your comment in comment section. Don't forget to subscribe to your sister Daddy Blog TV, and also follow me also in Asawina Baby Family TV. That is my family channel. God bless you as you do so. See you in my next video. God bless you. Bye. Ciao, ciao.